My people, unbelievable. E don't happen again. E don't set. Everywhere don't scatter. I know say most of una know this lady doctor, this popular lady doctor, aka Million Wiro. My people, the way people take the drag and now, no be small thing oh. They say make una see am, make una see the way when you take the waka they go, they walk like say you don't know anything. Say he dey pretend say it too good. The voice of the person when they behind this video come talk say he dey do bad thing well. Say he no good, say na bad person. Na him Million Wiro be. My people, not be small thing. I did this internet oh. May not come be say I too talk. I go leave una more for listening to the voice note of this video. So the person will make this video about Million Wiro. Not be small thing oh. They say Million Wiro no good oh. Say na bad person. He dey walk as gentleman. Say he no be gentleman. Say he no good. Make una regard. Nekwia ka ọ na-aga ka ezigbo mmadụ. Nekwia ka ọ na-aga. Negodia. Ọ na-aga ebe ka ezigbo mmadụ. Okwefula onye a na-akpọ Million Wiro ọkala. Onye bụ the most envious human being mfunugo n'ụwa. Fiawa. Onye nya bụ the most jealous human being ewelu n'ụwa. Ne ka ọ na-aga. Ife ọ na-aga ebe a na-abụ ka o jee ka ọ yasasịa ndị dibịa ibia ka ọ yasasịa biznes va. Ọ na-aga ọnụ ekwu otu ọnụ ya na-atọ. Ị mara na onye anụnwa were akịlị ya bụ onye were ezigbote avọ njọ. Ehugo m ife dị ụfọdụ n'obi. Ife anụnwa bụ ife ụfọdụ na-abụ fafọrọ anụ mụ. Fee na-ekwu n'ime obi va. Fafọrọ anụ foto m. Hai! Uwe lọsọ na-efe na-atụ. Papa. Hai! Ụmụ Igbo mụlụ mmụ. Ọkwa na ofu okwu anụnwa na-ekwu ife a. Ka m ji wee buli ilo. Maka na mụ vụlụ nwata na-eje n'ọkụ wee sị ya pụta kana n'ọkụ. N'ọkụ adịrọ mma. N'ọkụ na-ada ada. Ọ sị m na ọ ya eje. Ma gị lotekwa na m akpụdoro gị n'akwasị gị eje ne. Okwu ka m kwulu wele onwe m. Onye ọ dị mma nya kwuwe nke ya. Ikwuwe nke gị na peji gị mma atụpụrụ ọlụ gị ọnụ. Nọ na gị aka na m ava na m akara ọ ga-ava. Ịkpọ na m ava. Ma akpọrọkwana gị ava. Ịmabali ka ị ga-esi wee mebe adịvatị nke ị na-eme. Imebe adịvatị ya. Dana ịbataluo na my page welu fake account bata na comment. Na-ekwu ebe ife dị gị mma otu ọ bụla o si dị gị mma isi otu afọ wee na-ekwu. Ụfọdụ si na mụ na-akụ eli na ma na-akụ eli ka the good ife this boy na-akụ eli mgbe ọbụla ọtọ n'okwu na-akọ na o werezi teaching o werezi ebe ọ ga-akụzi. Nkwutara anụ maka chi otu esi edokwa chi ọ gafee anya ọma ngị nwa wee kwuo otu esi anụ nwaanyị n'ala Igbo ọ gafee onwe dị ka ọ ga-enye nwa wee kwuo otu esi echi ọzọ ọ gafee anya ọsịsọ ọ chọọ dị ikili ya nwa wee kụzie otu ndị Igbo si awa ji nwa gafee anya ọsịsọ gafee anya mana ka nwa wee kụzie maka ọgwụ ọkwa evolive gbasara ọgwụ anyị nke bụ aka akpa na nwa eze aga akpakwa na nwa eze onye si ya kwue nkwuru ya maka ọgwụ mgbe a ga-eyi afọzi trafik adị ụfọdụ ebuli etinye na peji be Million Wiro mmiri asị ọgụ bụ omenala ọgụ alụsị arụgbọ ọgụ gịnị mere iji eduba ndị mmadụ na secret society dịghị onye ekwe nke a ụmụnne m achọrọ m ka m gba gị na onye malinyo abụcha m ụfọdụ kọmentị ụfọdụ sị m mmiri edere agwa ọgwụ ịnya ka iji kpọọ ọgwụ asị onye na-agwa ọgwụ ya kọwa maka ọgwụ ma mụ sị ka m jụọ gị ọ pụtara na agụ nwaanyị ada agwụ gị ma ọ bụrụ na ivu nne gị ọgwọ na-abụ ivu nne gị ọ bụ na amụ gị gbanyere elu ime enye ọgbada ivu nwanne gị nwaanyị ime enye ọgbada ọ pụtara na ị mara na nne gị bụkwa ebe ahụ ị na-achọ nwaanyị ọzọ na-arụ anyị niile machalụ n'ife dị njọ
mana anyị na-agbalị ọsọ ka ide emeni ya ụdị ụvọ ọbụla sọlụ gị kwube ụdị tosi dị gị mmasị otu abụ na-ekwu obi ibe mma agwadebe gị bụ na ọgwụgwọ ọgwụ abụrụ omenala Igbo ọgwụ ego abụrụ omenala Igbo ọsị anya wee gị iwe ọsị anya na-atọ gị ụtọ ọjọọ gị njọ ịbụrụ ọkụ amụ omfoluo mụ maka na nchisi na ezi evolugodu soso ofu na ọ ga-eji ya n'ebe nli adị m ekwu ya maka gị ibe na-ekwu ya bụ maka onye were uche ana m asị nwata pụta n'ọkụ ma mmadụ akwa adị ya na-akwa nye jene n'ọkụ na ọchị ije n'ọkụ nye jee n'ọkụ oti aka n'ọkụ ọkụ dị anya ọpụta jekwulu okenye nọ na vileji jụọ anya maka ọgwụ ego jụọ anya maka ịmụ ya ọgwụ a niile a na-agwọ ibe a ka ọ bịa m n'ọfụ ka ndị ekwubene mgbe ekwudu ka onye kama na gị ma alụ na ọgwụ ochie azụza onye amaala ebe ọnụ agbịsịrị onye bụ onye ụzọ wee yewe ala na-ebu ya ụzọ akpadaba onye bụ onye ụzọ wee wuve ite na-ebu ya ụzọ ewe mkpọmkpọ ya achọrọ m okwu ndị ekpuchizi na ebe ọjọọ aka maka na ị na-eme ya ọchịchị Tinubu nwa were ndị na-asị ya kịta nwa na Tinubu bụ ajọ mmadụ na Tinubu melụ nka mana onwe ndị na-ebenefit na ya ndị a na-ebenefit na ya were ibe ga-emekata ka ọ kweta gị na Tinubu bụ ajọ mmadụ ọsọ gị na-asị kama gị na-egbu onwe unu o nwere nwanne anyị nwaanyị nchọrọ ka unu gee vidiyo tụlụ onwe arụ gị ana ịgba na speed ga-ekene vidiyo n'ụwa ị ga-eche anyị bata na comment section ka ị gba m ebe ịghọta o nwere ofu akataka nwaanyị njọsoro n'ofu vidiyo maka na ya nwa oge gwara aga ka a bataziri mbata WhatsApp m vidiyo akarịa ọbụla ndị kụzili maka ọgwụ ndị kụzili maka ewele ndị kụzili maka a na-ese ndị mụ vidiyo nke nje amụnwụlo ọ dị m mma mpostulu unu mpostuelu unu gekwenụ nke a na ochie ka echi alụm ya. My people, share on. I don't hear everything for the horses smart. No be small matter, no be small battle. This one so ilado. They say as it take the waka, as they walk like gentleman, majestically. Say wetin dey in hand, say no be small. Say he dey walk like say he no know anything. He say me we don't a really bad person. My people, this one so he weak me oh, he shock me. The way when they take they drag this babalawo now, this lady doctor, the way when they take they drag her for social media, you don't too much. The comment section of this video, so they come they talk say, may he leave all these people when they talk about him. May he just forgive them. Say na jealousy, now they cause all this thing. The way when they take they drag her this time around, my people, this one so it shocked me. Now yeah, now I want for leave una. I say I leave this update for now for see again. Say another wahala don share again. Unbelievable.